get a in the by branch Chigbo and they wo for having you. Come up also no guard draw. Nakara intend the Marigoge, Kamari Match also. I don't tell you Gabriel for so. You're a man of God, right? Yeah. Then, yeah. I'm gonna go then go to what I hold then. Okay. Oh, when they are born now for Neha. Manadem anointed by Reverend Father Professor Ignatius Obinwa, the first rector, Blessed Iwenetans Major Seminary. Okay. Yeah. Okay. I don't see one now. Okay. AD ordained. Yes. Fine. Thank you very much. Now, as ordained man of God, the pastor in our vision. Vision and the prophecy. Abro ife mmadụ na-anyata n'isi ọ chukwu na-egosi ya onye ọ na-anya isi ma ndị a na-asị should I prophesy asị ya prophesy ọ dịgo so childish ọ dịgo ka efe ụmụazị efe mature men of God should I prophesy prophesy efuzi ọbịa dị magical in nature ọ dịgo so childish ọ dịgo ka ebe ndị ụmụazị batara ọfịa maka ụmụazị bata ịchụ anụ ezigbo dinta kpọrọ ụmụ nkịta ya nakpuo. Okay. Dịka Igbo onye ọzụzụ atụrụ, you believe in prophecy and healing? Yes. Also na the offices Chineke na-enye, also na gifts of the Holy Spirit, also na powers Chineke ji approach ndị nke ya. Okay, ka njọ about prophecy before ngaba na healing. Okay. Dịka you believe in prophecy, onwe ga amụma iburu mechara mezuo. Bukora the gift of Igbo ama. Onwe ga agụta dị ọnụ. Example, like two example. Okay. Enwe ndị na-akpọgasị m na phone mana due to otu enwero station now. Ya afọ ebe a na-abịa enye testimony. Okay. Ọtụtụ mmadụ na-akpọ onwe ka kpọkwara nwanne ọnya. Ka na-ekwukwa ebe asị na ka ezi obodo ọgbọ from Umuchu. Amarozi m onye ọ bụ na m bịalụ ha program how many years ago wee gwa ha na ya enwe fatal accident. Ọ kọwalụ m onwe ya mbịa cheta echefugo m mana ọ bụrụ na ọ ka ewere ya mebu ụkọchukwu members mmadụ edeti ya n'akwụkwọ mana fatal accident prophecy a na-eme ọzọ iwu nọ mgbe ọbụla na ozu na-anwụ ọgwa prophecy bụ na onye na for the next 2-3 months na ihe adịka kubana na ihe eburu ike. Yes, prophecy na-adị balanced, revelation vision ọ na-adị balance, ọ na-abụ good and evil, ọ ife karịrị uche mmadụ, ọ ife a na-afụ beyond human sight. So nke ọ bụ na ekpugheelu gị nya ka ihe egosi mana ife ọ nazoro ezo dịrị ndị na-atụ egwu Chineke. So enwe nke ejikwa magical power were afụ ndị diviners na-afụ ndị soothsayers na-ekwukwu ha ya agwa gị past, present and future. Ndị naysayers so mana ọzọ gị ka ọ dịrị inwe mmụọ Chineke n'ime gị onye gị spirit of discernment ịmarụ nke si n'aka Chukwu iji maatụ demonic maid na Acts of the Apostle chapter 16 from verse 16. Akwụkwọ nsọ sị na mma niile o buru bịa to pass 100%, even one did not fail. Otu ka Bible si dee ya o ruo ka Paul bịa ya na Silas iwe ozi ọma, the lady supported them in disguise. Ọsị ndị be ha maka ndị family we the lady ewere gị akpa ego rụọ ma supermarket ịghọtago. So ruo ka Paul bịa ọ na-ekwu iri ha Paul wee mee ya mana enwere iwe ka ghara ịgbapụ okwu ọsọ n'ime the gift of the Holy Spirit ke nke ọ dị ka ị nwere nke ọ dị ka ị nwere. How many gifts of the Holy Spirit do you have? Enwelo various gifts of the Holy Spirit. Enwelo 7. Okay, ni mese wala kering ki nwere na nas bo onatara chi no onwe gi na arụ ọrụ no onwe gi. Nke bụ eziokwu na ọlụ anyị na-alụ n'idiri umeala. Ụfọdụ kpọm prophet, ụfọdụ akpọ evangelist, ụfọdụ akpọ pastor. No, gaghị ha na Christ kwuru sị na kedu ihe unu na-eche m nwa bụ verse na ọ bụ ya ma verse na ọ bụ prophet, verse na ọ bụ nke ọzọ kedu onye uru si na m bụ verse na ọ bụ Messiah. Mana nya wee ji ha ọnụ ya wee kwu ya. Ha nwakwuru nya ga na-egwu. Okay. Onye ọbụla nwere ndị Igbo na-asị na ya abụọ ọnatarachi. Ọnatarachi bụ gift. Nke mbụ ya bụ n'ọnụ English gift. Exactly. Kedu gift of the Holy Spirit ya ị nwetere ịma na iji asị na ọ ga-etubọrọ si yes anyị ga-eji etu na Chukwu nyere gị onye nke amara. Okay, JP, mmasị gị na ọmụ nwere mmasị gị ife ndị mmadụ na-ekwu let our work speak for us. Ka m gwazi yes otu onye si ekwu mmasị gị na nke m nwere mmasị gị na ebe ndị mmadụ na-afụ n'ime m mgbe Kraịst jụ ọ na-abụ m na-eje ozi ọma na-alụ ọrụ
a na-asị na ị nwere onyinye dị otu a a na-ekwu nke knowledge a na-ekwu message prophecy abụrụkwa sọ mgbe a gwara gị na a ya enwe accident ma mgbe a gwara gị na onye na-achọ gị even the word of God or prophecy ozi ọma a na-ezi ezi na maka ọ na-ekwu maka future ọ na-ekwu maka present ọ na-ekwu maka past ọ kweghọta so a na-ekwu maka wisdom a na-ekwu maka knowledge a na-ekwu maka message ọ kwe na ghọta you have the word. Thank you very much. You have the word. Then revelation, if any ọzọ na-abịaba. Na Chineke the gift of knowledge, gift of wisdom, and gift of teaching. Put me let everything. No, you na-ekwu because you want to go to comment section. Yes. Fine and good nke a ga-abanye na healing. Did you believe in healing? That healing is real by the Most High God. Yes. Okay. Did you believe that healing is real by the Most High God? Onye heal as a man of God. I wear remarkable as yes, no bro Paul Chigbo but already healed. Yes. Nke mbụ bụ na ada agụta ha ọnụ. And if there's no 2 or 3. Okay. Nka m kwuo maka healing wee kwuzie ndị heal. Otu isi wee jụ. Ada agụta ha ọnụ. Mana na-eme a na-echezo maka ịbịa buru ya n'uche ọ dịka ọ ya emewe gị ngalaba taa. Now, enwere healing. Ife ọbụla dị n'ụwa nwere signature of God. Ọ gwụcha nọ n'ọbụrụ Chukwu kere ya. That's why God is a creator. So enwere ụmụnne anyị na-asị n'ọsọ medical treatment ka enwere isi lie. Okay. Onwego onye ikpere ekpere ọ dị healed, yes or no? Yes, enwego. Onye na onye na-ebe enwego. Manchetazi mana enwe my own brother, yes. My own brother nke m na-ekwu nwanne m nwoke ọ nọ ndụ taa. And they mentioned go m ndị na-eme argument na-achọ ka akpọta onye ngwọrọ. Maka nke menụ ka a ga-eji wee kwuo okwu. Now, nse ha ngwa bịa ka ije na Memphis Hospital n'Enugu. Memphis, yes. Jekwa n'ụlọ ọgwụ ndị Reverend Father Reverend Sister dị n'Obo. Ebe my brother kụrụ isi na moto ndị construction company pịara ya. Onye ya na-eso na bike gbajie laps. Ọ gbajie ọkpụkpụ adị na laps. Now, nyanwa na onwe ya kụọ isi na 3 days okwuru okwu. Emecha esre ọ bụrụ na ọ na-ebili dị na brain. Ekpegide m ekpere gọzie mmiri wee na-ete ya n'isi ahụ efuru chi wee fụ. And onwere ọgwụ ọ ṅụrụ apart from emechara na Saibudi eje wee Memphis the result dị abịa na Memphis I deposited 500,000 naira na Memphis. Mana ị kwụrụ ụgwọ? Akwụrụ m 500,000 naira yes wee rụzie labụ ọ bụrụ na nwụrọzi blood afụrụ ha refund 500,000 naira kwụrụ ọ dịghị ka mgbe ahụ ị pụrụ ọ na onwe injection a na-agba for healing inside. Ife nji mmadụ na-agbara na injection na refund anyị 412,000 ha wepụrụ 418,000 ha wepụrụ 82,000 naira ego lab. Ndị doctors na Memphis kwuru na ha nechara nwere ife so na ego test ya rụrụ ka ha wepụsị they refunded us even they could on record Memphis na Enugu ebe the two result dị ma nke Obo ọ bụrụ private clinic ka asị na one my younger brother ka nọ ndụ taa. Yes. Fine. Mba asị m na ọ kali akali. Yes, enwekwara nke mere na board guest n'ihi ala mgbe a na-enwe school science and secondary principal junior na-adị iche ejelu ha program na-agwa ha ife dị iche na power of darkness and light ọ dịka ọ try ya ọ dịka ọ test bịa all of a sudden ndị nkụzi bịa ebe m na-ekwu okwuchukwu na school wee sị m na-enwe nwa akwụkwọ a na-ekwu na ahụ ya Steve go na hostel na amụrụ ma ọ nwụrụ anwụ so ị na-eluzi ebe ọ bụrụ na ndị teachers ma monastery group ma ndị Pentecostal ha nche ekpecha n'ike agwụ na onye ọbụla ndewe microphone ruo I have never seen such challenge abort gas ihe ala ọ jewa public school ka ọ ruo ebe ahụ I connected my spirit mmụọ Chukwu si mgbuo ya akara nke obe n'iru I should mark that cross without that na onwere ife anyị emebe nwere isi maka ị na-ekpe according to how the spirit leads ihe adị enwe result so oge m bikwasara ya aka kpuo akara nke obe n'iru I prayed about 5 minutes wee yọọ God ebere n'isi ya maka ọ gwago m what happened ọ bụ na the girl na manipulate na-ama ma fence na-apụ with ndị na-ama fence abata a lot of ụmụ akwụkwọ na-ana n'iyi like agent so oge m begidere ekpete ekpere na-apụ nsị Father let your will be done ị na-apụ the girl sneeze onye m na-agwa gị ụkwụ ya na aka ya mana ị na-abụ uzere isi ya kunite ụkwụ ya ada but ewe n'iwe ọ dịghị ka na mgbe ahụ onye ahụ gbara uzere ndị nkụzi kpọkọ ọsịa gị bịa ka elele ọ dịghị ka na ọhịa epilepsy na-eme ihe mana epilepsy bụ onwe awa ya bụ ruo ojikwa ka ebini ọ dị ka ọ nọ epilepsy ka ọ ya ihe mkpatụ ihe na-adọ mmadụ adọ whichever one it is abnormal situation mana ọ bụ na epilepsy at that point ahụ ebeze bịa kwuo okwu ọ dị synchronize ọ bịa maja na ibeze kwuo kpee ekpere ya ebeze epilepsy emezie no ife menụ na ife dị mkpa ọ na-eweta result ife dị mkpa ọ na-akpọrọ m na enwere ọ bụla epilepsy
mgbe orugo time ọ ga-eji ebili ga-ekpezi ekpere ọ bịa synchronize ya with that time anyị ji ekpere ya emezi uzere a man defend nwe ya ife agbadebe na ife nweta result hụ na agbadebe man of God ekpecha ekpere n'iru ibi n'oge nna apụ all the shout of ụmụ akwụkwọ na ndị nkụzi ife kpọchigata ma emego one of my brother nwụrụ anwụ cheka m bịa sorry healing nwe processes gekwa ntị chukwu ada agawa nwe traffic otu o si heal 10 lepers dị iche na otu o si heal onye nọ na ọdọ mmiri beside of nwere idea ịma ọgwa 10 lepers ha ji egosi onwe ha ụkọchukwu on their way going ka ha nọ wee dị mma kwa eziokwu otu esi wee heal n'eme anụ dị iche so healing nwee processes so ife mmanwụ na-ekpego ma ekpere wee sị Chineke let your will be done aka m na-atọ n'azụ obido izu uzere zetu uzere wee ka mụọ ya down ọchịtụ ụkwụ ya na were ụkwụ ya gaba imeziri mee nkwagharị na onye ahụ mechakwazi ihe anyị bụ ka mekwazi ya again ka ọ dị heal permanently mba akpọgodi ndị be ha bịa buru ya na ọrụ mọchụarị ka abịa buru ya emechaziri dị heal permanently ụdị ihe emezi ya again o mebere before nọ onye ga njem na ọ bụrụ epilepsy ọnwụ na onye dị epileptic even the school ya ekwu okay thank you very much for your wonderful answer onye ọzọ tụ ma ọ pastor ma ọ bụ bishop ma ọ prophet ma ọ dikin Chineke nyere enwere ike imewe miracle onye ngwara aga ije ma onye isi afụ ụzọ ma ọ bụ onye ekpenta dị mma ma ọ bụ onye nwụrụ anwụ esi n'ọnwụ bilie dịka etu Kraịst ọ sọrọ ọ bụla odimeji ọsọ will do greater than he do ya na ị ga-eme ihe karịa Kraịst mere ịmara Kraịst mere onye ekpenta ọ dị ọcha onye isi ọfụ ụzọ onye ngwara aga ije onye ogbi okwu okwu why na ndị kịta ahịa emewe onye ogbi ka eje n'ime ọgba ete mamba ga-eje kpọpụta onye dara ogbi for 13 years mee okwu okwu ma ọ bụ onye ngwara dị sure okay nke bụ so ụdị ya kịta enye a iwere Chineke nyekwuru onye nke ikpewuru onye ogbe okpere thank you ife dị na ya bụ o nwere ife ndị nọkịta na-eme most of ife a na-eme kịta bụ ife amụrụ amụ Bible school a na-eje maka adị thousands je Bible school o nwere ike bụrụ few nwere ọkpụkpọ oku why must mmadụ ije Bible school n'ịmụ okwu Chineke amụ ya ka m na-agwa gị na ife niile na-abụ a na-refine ife refine ịmeta crude oil na ị na-agba ya na moto ozugbo eje refinery enweta kerosene aghọtara m onye ka m na-asa gị thank you so now nye ka m na-agwa gị Chukwu na-use any medium he can use anybody and achieve anything ife dị mkpa bụ dị flexible mana etu ọgụda ede enwego are you filled by the Holy Spirit all my character the fruits that bear in me okay do you think you possess the fruit of the Holy Spirit my lifestyle love makes ndị ndụ m na-reflect no I cannot somebody can boast I can boast with the Lord na m nwere onwe m nye Chineke onye nwe na-eme ka mkpụrụ na amị ọ bụrụ n'aka m mana o nwere ya akwọ nsọ kwasị if your face can be like a mustard seed you can say to this mountain be thou removed to the yonder which means currently now do you still have faith na onye isi gafeta bakịta nkwụsị ya rasị ya bikwasị ya karịsị ma ọ metụ asụ mmiri n'aka gị ka Kraịst mere onye ka nna gwa gị no problem ị ga-emewe without your faith problem a bụ ife nwere kịta na ndị mmadụ na-achọzi ka ha use God ọ bụrụ God to use them ka m bịa nụ any miracle that will manifest ebe ọ na Chukwu mere appear any miracle that will manifest ọ Chineke ya eme ya mgbe o ji sọ ya onye ọ sọrọ ya according to what you said any miracle that will manifest ọ na ịmarazi na onye ọma aba no a challenge ka emere as a challenge. Okay, now let me just put it this way. Yes. Can I be say about the very fact? Sorry about this question. But Christ a challenge. Oh, you have a Christ in fact. I don't know about it. I know Enugu State. So all I don't tell you the guy with the good. Him and onye ama ba, nda ama ba na Elijah Maraka. Yes. He got Elijah making the media. It's an open contest. Yes. Oh, but I'm not Isiagu. Gani ino nani ya? Oh, but I'm not Isiagu. So you put the Holy Ghost. It cannot be it's a full contest. Now what happened? Now what happened? I want to say now challenge again. Na no ya kata bo onye epilepsy mo bo onye ekpenta mo bo onye ogbi. And you know the God you serve is the God, no nonsense God. Is a no nonsense God. Hey, man, that's less nonsense. And when you believe in God with the truth and the holiness, now God respects His word even at the dying point. Now, my thing is about the Holy Ghost. Just like 2 years ago, man, I'm about. Can have Iji onye kpuru isi. But boy ngworo. Too hard or too complex.
na January ya dịka n'oge ọkọchị wee sị gị lee anya n'ihe akịta taa ya akịta bụ no sign of rain ata ga-asị gị na ikpe wu ebere kịta at this point mmiri ezo kịta ọtọ ga arọ bụ n'agụ na Igbo sobe Christ ihe emewu accept the contest. Okay, ife mama ji wee mee ya kente ife mama ji wee mee ya ozugbo bụ na the power doesn't belong to me. It belongs to because you believe. No, Gambia. That is where the problem is now. Onye nwe the power. Onye nwe na-eji abani agọfụ. Okay. Chukwu nwe power. You will consult him as a servant. Onye ka ọrụ a ji wee nwe ume ana. Iji maatụ ka m bịa. O nwere ebe ụmụazụ Kraịst boast to say kpọta onye ngwọrọ kpọta onye ise na ọ ya aga ije kpọta onye ngwọrọ. Okay, that's a peradventure. Nye ka m na-agwa gị ka m bịa that open challenge why I will not accept it bụ unless na mmụọ Chineke ọ sị m go. But I'm not going to say go. Of course I will go because I'm Chukwu nefe mana mu ama anabati ya God cannot stoop that law but fetish oracle. Owo ihe to you go na Chineke emere onwe ya afa. Na oge ruo o ma pụta maka na mmadụ na-eri gade eje toilet gwara ya pụta. Enwe ihe bụ na enwe times of persecution, trials and difficulties. And okay, let's say wepụ Matthias ga adị ka sno ihe nwanne na nwanne. Na government kwuru na gọvanọ Paul Chigbo na eze ozi ga go too much. Na desire to survive either they kill you or you come and manifest that the word of God is in efe. Bọpụta gị na tara na Ego Square. Wee sị na ihe chere ime na agada bụ wepụta nkụ. Wee sị Paul Chigbo this goes too much. It arises going to do ozioma. Now it's time for you to demonstrate the power of the Holy Spirit. And even here, just like Paul the Apostle, Paul the Apostle, in a persecution, at that point, unu na-ewepụ formula eji alụrụ Chineke ọlụ ọkwe na aghọta ọbụrụ mụ na-eme nobody can tell you nwere ife Chukwu apụrụ ime mana ime bụ n'ụzọ wee nabatanụ without consulting God onye ọ na-enwe mmụọ na-ejere ya ozi ọ bụrụ mụ na Elijah anọkọtara wee kpọkwuo ọkụ Elijah gbagidere ha Jezebel ọsọ ọ ka anabata n'ozugbo ahụ no ana m agwa gị izi na ọma njem isi na-eme mmenwu ya ndị na-eme argument asị ịfụrụ ya na akpawa dị eme esi no mụ na-enye gị explanation I back my answers with the reasons mba faith na-abịa abịa maka ihe ụwa ya ekwu na ị gbara ọsọ contest kedu na-agwa gị kịta why should I engage in such contest if God doesn't allow me? Okay, do you know that those who are led by the Holy Spirit, if you are led, there is nothing about God you can do on your own. So are you not led? Oh no, the situation bia mmụọ Chukwu lead emumo ga. Then the situation I go now as a start now. In the Spirit of God, oh no situation bia in a quarter on kita na there is an attack and also tribulation. It's time for you to manifest the Spirit of God in you in time of tribulation and trials and temptation. There is no way esi were ọbụrụ gị ye use God or God ye use gị. Kam dize gị now. Microphone na phone iji n'aka kịta ọ gị na-apịa ka onye na-apị. Technology of mankind. Thank you. Don't compare the things of the spirit. You are a pencil in the hand of the artist. We are like a pencil and microphone in the hand of the speaker. I was expecting you to tell me that your own particular faith. Mba faith mbukwara ya o. Ọbụrụ because na government gbara m ka m meji mee ya. Mmemme ya maka na mmụọ Chukwu chọrọ ka m mee ya because if God is not with me, it will not manifest. No man of God can come and claim no matter if any na eme ụfọdụ magicians ka ha bụ. Okay, ihe mere ọ dị ka ya ha bụ this. O wee fọzọ ejụrụ mme ka mmanya ọnụ maka healing. Ị na-aghọta? Ekwuru ihe emewu healing. Gwa gị ndị mkpesiri ekpere dị heal nkọ onye na-ekwu na healing adịrọ many medical doctors mana healing dị mana ha na-azọ dị territory kwe na-aghọta na mana ihe emewu healing onye ngwọrọ ka ọ ga ije. Ka m jụọ gị ka m ngwa gị when God arrives o nwere ife anyị Chineke ime na kwe na-aghọta ọsọ dibịa bụ onye ada agwa ihe anyị Chukwu na-agwa ihe anyị now ka m gwa gị healing ma olive oil akpụ n'ọnụ kịta na na-eme abuse olive oil mgbọrọgwụ na mkpa akwụkwọ
ọ nọ isi ka osi ka ọ bụrụ eziokwu. Ị mara ajụjụ nne njụrụ ebe ka eze wụọ jọmpụ ka uze wụọ jọmpụ ime ọ dị ka ya hapụ this argument in the hand of the followers and the argument or dialogue. Okay, let's leave this dialogue of everything ka ndị fans George ya even to the loss of land go ka nwe on na ifu do so kwa nenu ke jira because that age of that ị mara ọ bụrụ on live broadcast ị mara ị na-enwe ọnụ ị mara ọnụ na live broadcast ị na-ewe ndị mmadụ mana nke a bụ analog ka na asazi gị akịta nụ atago ngozi azụ chalo ka m jụọ gị a na-enwe ọfisi apart from nke na-ajụ mụ na Chukwu na-eyuzu mmadụ enwere ndị nwere healing as office enwere ndị nwere prophet as office ọ bụ na aghọta biko ka m jụọ gị nwa bụ JP ịfụ na ndị nwere the ife dị cancer of the leg mgbe Prophet TB Joshua nọ ụmụ argument adịrọ maka o nwere ọfisi ya and all the obvious ọ bụ na aghọta ịfụ na ndị ekpere fu before and after their video onye jere fu na ebe a na-afụ na vidio ndị a na-agwa gị na ndụ bụrụ ofu onye ọbụla ịbụ odoge a na-enwere and ka m gwa gị problem ndị kịta nwere oge nke before and after what of nke ahụ fụrụ nke the Lord choosing bịara jee si na onye tat something years deaf and dumb si fụrụ ụzọ mee nke mana onye ahụ erube tat something years che ka m jụọ gị ebe nna chegwagodo gị maka TB Joshua ka m gwa gị gee ntị mgbe TB Joshua nọ everybody na-abịa ka m bịa everybody na-abịa mgbe TB Joshua nọ na-eji medical report abịa anybody na-eje any ministry for healing now mana o jere ụlọ ọgwụ medical report referred to them from the church no anyị enwere ife gosi na ụlọ ọgwụ sị na ife a dị chronic na amagwọ nwụsị mana church na-enwe ụlọ ọgwụ ọ bụrụ na church referred to the medical diagnosis of nke ndị church nwekwa ụlọ ọgwụ bụ enyekwa gị lab kwa mba cheka and you are not a medical practitioner the lab might be fake the lab might be correct mgbe TB Joshua na ebe ihe ejerere jee na their website teaching hospital general hospital enwere recommended hospital TB Joshua recommended even one of their staff are arụ ebe a echeghị ka island ya na akwụkwọ no na ka m jụọ gị kedu ibe batara ebe problem a sịrị na many ministers today adịghị ekwe ndị mmadụ iji ụlọ ọgwụ onye ka eji ebunezi ha mmanụ na-eme ya abuse ị na-aghọta ekwesịrị na anybody na-abịa any church any ministry for prayer ya ebu ụzọ gosi medical report ịfụ na ife a na-ama agwọnwụzi ya medically that is where God comes that is where the problem is so advice ka m na-enye onye ọbụla ahụ adịrọ buru ụzọ jee ụlọ ọgwụ thank you very much afụgo m na I can this a dialogue na theology na rest of it all spiritual matters ọ karịrị uche mmadụ in as much as ị na-awụli elu na-awụtu mma gị tako ga-awụlie maka ihe ndị fans gị ya ata gị zụga na ihe ndị otu mata ya sị ya ata gị ka ji na ịgbara ọsọ bịara akụ Matthias na onwe ya ekweta ha ọ dị ka m gosi ya na enwe healing olive oil can heal olive oil mgbọrọgwụ na mkpa akwụkwọ biko ihe abụ episode 1 just what I chia buttons ka ihe abụ ihe mmụta ka anyị bara inye ọ bụ mgbe ọ bụla wọ ajụgo m bro Paul Chigbo ajụjụ njụrụ ewu na-afụgo ihe ọ sara so jụzie nye nke unu na comment section biko ana m emechi n'okwu a n'ife mụ na JP kwuru now biko ọ bụrụ na arụ adịghị gị buru ụzọ jee ụlọ ọgwụ don't put God in first mba you can pray and be going for medical solution ọ bụrụzie na enwere medical solution then ijebezie for prayers ma more spiritual ma dibia o ife a na-ekwu ma dibia ihe ọ na-akọwa bụ mụ na-akọwa bụ ahụrụ ara gị go to hospital and treat yourself simple ka ya bụ ịnwụ ọnwụ ike agwazie gị na ọ dị chronic na ama agwọnwụ ya so ụnụ hapụkwanụ JP ọ na-achaji karata ebe a daalụnụ